Welcome back to my channel, Easy Igbo with Ngozi. N'ọmụmụ ihe nke tata, anyị ga-eme okwu ntabi ire. Okwu ntabi ire nke ndị bekee ma dịka tongue twister. Easy Igbo with Ngozi. Enwere m onye ọbịa na mbọchị taa, onye nwaanyị Miss Nzewi. Ndewonu. Okwu ntabi ire bụ okwu nke ọ ga na-abụ ị na-ekwu ya ọsọ ọsọ, ọ dị ka ị na-atatọkọrị ọnụ. As the name implies, it's called tongue twister because you can't say it many times without blabbing. There are many words in Igbo language that have the same spelling but different meaning, dịka akwa, egg, akwa, cloth, akwa, cry, akwa, bed. One word but four different meanings. Kedụzi ka ọ ga-adịzi na eziokwu dị otu a wee mezie okwu mgbawa ọnụ, etinye ha ncha niile n'otu okwu? Ka m jụọ ọnụ ọyị nwaanyị n'ebe a ka m mara ka ọ ga-esi wee mee ya wee okwu ka o wee gaa anụ ka o kwukọta ha ncha n'otu okwu. Jigodu nwayọọ nwayọọ kwuo okwu nke a, tinye ya n'ahịrị mfe ka afụ ka o si wee gaa: akwa, akwa, akwa na nwaanyị na-akwa akwa. Okay, nke m ma wụ nke a na-asị, okwu tabiri a na-asị, nwaanyị na-akwa akwa kwara akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa akwara akwa nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa kwara akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa akwara akwa nọ n'elu akwa. Ọ ya bụ itinyekọta ha ncha: akwa, akwa, akwa na akwa na nwaanyị na-akwa akwa n'otu ahịrị mfe. Ka m kwugodo ọsịsọ ka ọ ga-adị na ekwukọdo ha ncha ọsịsọ. How will it sound if you take them together at a stretch? The seamstress cried that a hen laid egg on the cloth that she sews that is on the bed. Let's see how it goes in Igbo language. Nwaanyị na-akwa akwa kwara akwa. Nwaanyị na-akwa akwa kwara akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa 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 nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa kwara akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa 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 nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa kwara akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa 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 nọ n'elu akwa. Okay. Nwaanyị na-akwa akwa kwara akwa na ọkọ yiri akwa n'elu akwa kwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa kwara akwa na ọkọ yiri akwa n'elu akwa kwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa kwara akwa na ọkọ yiri akwa n'elu akwa kwara akwa dị n'elu. Nwaanyị na-akwa akwa kwara akwa na ọkọ yiri akwa n'elu akwa kwara akwa dị n'elu akwa. Ah. E nwekwara okwu ndị ọzọ gasị dịka o nwere nke bụ ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ ụka Chukwu dị n'Alọ Chukwu. Ụkọchukwu, that is man of God. Okechukwu, that is the name of the man of God. Kwuru okwu Chukwu, that's he spoke the word of God. N'ụlọ Chukwu, n'ụlọ ụka Chukwu, that is in the church of House God of God, yes. dị na Alọ Chukwu, that is in a town called Alọ Chukwu. Let's Alọ God. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ ụka Chukwu dị n'Alọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ ụka Chukwu dị n'Alọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ ụka Chukwu dị n'Alọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ ụka Chukwu dị n'Alọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ ụka Chukwu dị n'Alọ Chukwu. Ai! Ọ dịghịkwa mfe. Ka m kwugodi ya nwayọọ, ka m kwugodi ya nwayọọ first. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ ụka Chukwu dị n'Arọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ ụka Chukwu dị n'Arọ Chukwu. Ah, ka m kwuzie ọsịsọ. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ ụka Chukwu dị n'Arọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ ụka Chukwu dị n'Arọ Chukwu. Ụkọchukwu kwuru okwu Chukwu Ai, ọ okwu dabere ka ọ bụ n'eziokwu. Ee, ọ ya na ịnụgo nke a na-ekwu, Uche na-eche uche na nwunye ya bụ Uche enweghị uche. That is a man, his name is Uche. His wife's name is Uche, Uche also. Also, yeah. And he is thinking because his That is- wife Uche does Doesn't not have- have sense. It's not for any Uche we know, just the name of hey, that comes to our mouth. Ka anyị kwugodi ọsịsọ ka amara ka ọ ga-adị. Uche na-eche uche na nwunye ya bụ Uche enweghị uche. Uche na-eche uche na nwunye ya bụ Uche enweghị uche. Uche na-eche uche na nwunye ya bụ Uche enweghị uche. Uche na-eche uche na nwunye ya bụ Uche enweghị uche. Uche na-eche uche na nwunye ya bụ Uche enweghị uche. Uche na-eche uche na nwunye ya bụ Uche enweghị uche. Uche na-eche uche na nwunye ya bụ Uche. Ikwutekwere ya o. Ka m kwugodi ya. Okay. Uche na-eche uche na nwunye ya bụ Uche enweghị uche. Uche na-eche uche na nwunye ya bụ Uche enweghị uche. Uche na-eche uche na nwunye ya bụ Uche enweghị uche. Uche na-eche uche na nwunye ya bụ Uche enweghị uche. Uche na-eche uche na nwunye ya bụ Uche enweghị uche. Uche na-eche uche na Uche na-eche uche na nwunye ya bụ Uche. Ewo. Nke ọzọ bụ ọkụkọ. Akọrọ akụkọ. Akọrọ, okay. Akọrọ akụkọ na ọkụkọ kọrọ ụkọ n'ubi akọrọ akọ. Ịnụnugo nke ahụ? Kwugedi ya ọzọ. Akọrọ akụkọ na ọkụkọ kọrọ ụkọ n'ubi akọrọ akọ. That is, story was told that chicken was scarce in a farm that was planted. Akọrọ akụkọ na ọkụkọ kọrọ ụkọ n'ubi akọrọ akọ. Okay. Ee. Akọrọ akụkọ na ọkụkọ kọrọ ụkọ n'ubi akọrọ akọ. Ee. Okay, ka m kwugodi ya ọsịsọ. Akọrọ akụkọ na ọkụkọ kọrọ ụkọ n'ubi akọrọ akọ. Akọrọ akụkọ na ọkụkọ kọrọ ụkọ n'ubi akọrọ akọ. Akọrọ akụkọ na ọkụkọ kọrọ ụkọ n'ubi akọrọ akọ. Akọrọ akụkọ na ọkụkọ kọrọ ụkọ n'ubi akọrọ akọ. Ikwutekwele ya, ikwute ya. Ee, ka m kwuo ya ọsịsọ. Wow. Akọrọ akụkọ na ọkọ kọrọ ụkọ n'ubi akọrọ akọ. Akọrọ akụkọ na ọkọ kọrọ ụkọ n'ubi akọrọ akọ. Akọrọ akụkọ na ọkọ kọrọ ụkọ n'ubi akọrọ akọ. Akọrọ akụkọ na ọkọ kọrọ ụkọ n'ubi akọrọ akọ. Akọrọ akụkọ na ọkọ kọrọ ụkọ n'ubi akọrọ. O nwekwara nke bụkwa anyị na-eri agwa, na-alụ agwa, na-agbanyere agwa aja n'ukwu. Anyị na-eri agwa. Agwa is beans. We eat beans, we plant beans, we support bean seedling with sand. Anyị na-eri agwa, na-alụ agwa, na-agbanyere agwa aja n'ukwu. Anyị na-eri agwa, na-alụ agwa, na-agbanyere agwa aja n'ukwu. Anyị na-eri agwa, na-alụ agwa, na-agbanyere agwa aja n'ukwu. Anyị na-eri agwa, na-alụ agwa, na-agbanyere agwa aja n'ukwu. Anyị na-eri agwa, na-alụ agwa, na-agbanyere agwa aja n'ukwu. Anyị na-eri agwa, na-alụ agwa, na-agbanyere aja. Okay, ka m kwuo nke ha. Uwe ka ịma ya ekutekwa ya ọsịsọ otu Anyị a. na-eri agwa na Na-alụ agwa. Na-alụ agwa, na-agbanyere agwa aja n'ukwu. Anyị na-eri agwa, na-arụ agwa, na-agbanyere agwa aja n'ukwu. Anyị na-eri agwa, na-arụ agwa, na-agbanyere agwa aja n'ukwu. Anyị na-eri agwa, na-arụ agwa, na-agbanyere agwa aja n'ukwu. Ay, okwu dabere ka ọ bụ n'eziokwu. Ee, ọ ya nọ. O nwere ọzọ ị chetara? Papa Peter patara pọpọ Ehe, panye o nwekwa. Papa Paul. Ee, o nwekwa. Papa Peter patara pọpọ panye Papa Paul. Papa Peter patara pọpọ panye Papa Paul. Nke a dịtụkwa Nke a dị mfe, nke a dịkwa dị mfe, yeah. Papa Peter pata pọpọ panye Papa Paul. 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 Ewo, okwu ntabi ire ma ọ bụ okwu mgbawa ọnụ. Ọ dịkwa ka ọ n'ebe a ka anyị ga-ewetazi ihe gbasara okwu ntabi ire a ma ọ bụ okwu mgbawa ọnụ na njedebe. Oke ihe ị nwere ike ịgwa Nna, gwa ndị ndị na-ege anyị ndị na-ege ntị, ndị na-ene anyị, ka enwe ike gwakwa anyị nke ha nwa ma. Okay. Okay, let them make their comments and tell us other ones they know that we don't, we have so many of them. So if there's anyone they know, they can also bring it in the comment section so that we know. And also make sure that children learn all these things. Very, very important for us to know where we're coming from and also say it. When you say things like this, you enjoy it and it's a kind of having fun with your children and all that. Viewers, you have heard it all, that we should let our children know the tongue twister so that they can know the root from where they come from. Because if you know where you come from, that is when you know where you are going. So ọ dị mma ka ụmụaka anyị na-amata ka esi ekwugasị ihe dịka okwu ntabi ire ma ọ bụ okwu mgbawa ọnụ. Ọ ka bụkwa m nwa, Odoziakụ Ngozi Nwa Nkịtị. Please don't forget to subscribe, share and like my channel, Easy Igbo with Ngozi. Ka emesịa. Okay, daalụ nụ, ndị Igbo anyị.